Chief CVC Okeke Ntakaino agha kalaka dị eri nwa ngwọrọ dịka Igbo si wetu ya n'ilu wee na sị ya abatala ndị ukwu bara ndị nta anyị kelere ndị egwu ufie omenala bụ amaka eme n'ụbọchị nke tata na ọzọ Enugu Agidi ka anyị bịara ime tata anyị ga-eme ọzọ nabata ndị ọfụ ibe anyị bịara ya tata anyị ekene gị kekwana onye anyị kenere n'ụbọchị nke tata ọzọ barista Alex Ndukwe ọ bụ onye ọkaiwu o nwere ihe a na-ekwu ichie eze dị n'obi ma ọzọ obi kwere ka ọ bụla eturu ha ncha bụcha ya dabacha ọzọ obi kwere anyị kenere gị anyị nọdụ tata ebe anyị ji maka ya nọdụ taa bụ anyị bụ ndị ọzọ Enugu Agidi o nwere ndị ọrụ anyị anabata taa anyị wee bịa wute okwu ahụrụ ka anyị nabata usoro ọzọ Enugu Agidi aba m bụ ichie Ọkanụba ichie ọzọ Ọkanụba anyị kenere gị regent Enugu Agidi ichie ọzọ Ọkanụba regent Enugu Agidi anyị kenere gị ichie biko ka okene ọha na eze ndị Igbo onye gị onwe gị bụ na ihe a na-eme tata ekene m ndị Igbo mma mmadụ ọmụ nwa bụ ọzọ Godfrey Okoye eze ọzọ Enugu Agidi eze ọzọ anyị kenere gị kedu ihe a ji maka ya nọdụ na Enugu Agidi tata bụ nnukwu ụbọchị n'Enugu Agidi maka na ọzọ na ọzọ Enugu Agidi ndị a na-ekwu maka maka ọzọ Enugu Agidi dị iche na mgbakọ anyị niile o nwere ndo a na-echi ama n'ọzọ tata anyị echiwe echichi tata mmadụ ka mmadụ ite naanị onye ọbụla afọ ka a na-echi ọzọ na ọ bụrụkwa onye ọbụla mmadụ a na-eje a na-apịcha aka bụrụ ezigbo mmadụ onye na-abụrụ ezigbo mmadụ ka anyị na ya chọrọ ya mana ezigbo mmadụ onye anyị maara iwe nwere ibere onye na-ezigbo onye balansị abalansị mmalị igbo ụbọchị ya onye ka anyị na-eji isi nọ ichie ọ bụrụ ichie na ọzọ na-abụ wee ji ọzọ n'Enugu Chief Sir CVC Okeke Nta Ikenga Enugu Agidi mụnwa bụ onye isi oche ndị chiri echichi n'obodo anyị bụ Enugu Agidi ndị nze na ọzọ na Enugu Agidi niile mụnwa bụ onye isi oche ha tata mmadụ isii na-echi ọzọ ịbanye na nnukwu ọnọdụ ahụ ọzọ nze na ọzọ Enugu Agidi ịnabatava anyị chọrọ ka anyị mee ntakịrị nzukọ wee nabatava dịka etu o si kwesị ekwesị maka anyị na-esigo ya gbakọsịa ọbụna ha zuru oke. Anyị nụrụ akụkọ na echichi ọzọ ndị Enugu Agidi abụrụ echichi ụmụazị ama na onye ọbụla afọ ka a
anabata ya bụ n'ọnọdụ echichi ọzọ. Ihe mee bụ na anyị bụ ndị Enugu Agede so na nwa na-anọ nri mụtara na anyị na-emeti ọfụma na-echi ọzọ ka esi eme dịka etu nnukwu nna anyị bụ nri si wee kụziri anyị ya gboo. Anyị kelere gị. Ndewo. Ikenga. Daalụ. Mwa bụ barista Vin Okeke. Mwa bụ the secretary Nze na Ọzọ Enugu Agede. Anyị kelere gị. Afọ a na-eto m bụ Ọzọ Chinyere. Ọzọ Chinyere. Anyị kelere. Daalụ. Ọzọ Chinyere okokwe n'ihe anyị ji wee nọdụ n'Enugu Agede tata. Ebe anyị ji wee nọdụ n'Enugu Agede tata bụ na o nwere ndị ife anyị na-eme na-amasị wee chọọ ka bata n'ime ọzọ. So I ga-enwe new intakes I ga-initiate into the prestigious Ọzọ title of Enugu Agede. Anyị kelere gị. Ndoze kachane. Ndoze bwonu. Zuonu. Lieni. Kalichane. Anyị bụ ndị ọzọ Nze na Ọzọ Enugu Agede enwekwara n'ọjị. Ọjị ka anyị chere. Maka asị na agụghị ọnụ agụghị ụzọ. Ọjị ka anyị chere ibe a. Anyị wee na-eturu mgbe. Ana m asị ka anyị were ọjị nye isi ọkanụba the regent of Enugu Agede ka o mee ka esi eme. anyị biri ekene n'ụkpa na-etikwa ya ka ọ bịa bụọla anyị ụzọ kpeela anyị azụ na ọrụ n'isi oche wee na-enekweta ibe niile anyị eme tata. Ekene dịrị Chineke. Ibe si na udo ya dị n'Enugu Agede bịa tọọ ọjị. Ibe si na-aga n'iru ya dị bịa tọọ ọjị. Ibe si na ọgaranya ya echi ana na mkpa Enugu bịa tọọ ọjị. Ibe si na oge Enugu Agede yere Enugu Agede bịa tọọ ọjị. Ibe na-ekwupụrụ Enugu tọọ ọjị. Nze na Ọzọ dị n'Enugu anyị ekene unu. Onye ọbụla Chineke dubi ọzọ bịa. Anyị si Chukwu biko onye inye nwoke gọziere ya ka ọ mee ya nka, onye inye nwaanyị gọziere ya ka ọ mee ya nka. Ka anyị daa nụrụ n'afọ wee nwụ, ka anyị dee nụrụ n'uche wee nwụ. Chukwu biko gọzie Nze na Ọzọ dị n'Enugu Agede, gọzie ndị zoro na bụ site n'aha Jizọs Kraịst. Ọ bụsoro ibe ele ya. Okoli na onye kwụ ebe a Dr. Osiana Beze onye ilu obi eri Osiana Beze kedu ife gwuru ọgọdọobi iji ọka ebe a Nze na Ọzọ Enugu Agede? Ife mepụta n'obi ndụ asị ka mba Nze na Ọzọ Enugu Agede bụ first of all mụ nwa for Nze na Ọzọ as the highest cultural traditional title an indigene of Enugu Agede nwee ike mbanye nke ọzọ dị n'ime na na-eche anya ndị nọkwu na ya for that na nọ ndị so many friends were there, so many people who role models to me. And for that now, Utundi and Wapanutu now Paduku, there my progress, Enugu Agede. Bolonde
anyị amago na onye ọzọ n'ofu eziokwu okwuo mana ndị ife dị mma n'ọsọfa na-akwado asị na otu anwa dị mma nsolufa wee mee ka sure that na eso na progress o nwere onye dị ebe ị nọ ebe a ịma na ife nọ n'ọzọ Enugu Agidi nọ ebe a ndị a bụ obere ka ụzọ na-abụ n'ime iri nọ ebe a ịma na ọtụtụ anọrọ ebe a maka ife dị iche iche obodo dị iche ụfọdụ nọ Amerịka ụfọdụ na Abuja ụfọdụ nọ Jos abịagburo ndị anụnọgụ ndị nnọchi anya obodo dị iche iche bịara o nwere onye na-ebe anyị fụ n'anya na ọ na-adị ka ọrụ na ọ nọ ebe a atọsịrị ụtọ eri anya ọ dị mma sopana mmechakọzi ya bụ anyị ederesigo ogwe onye kwuru okwu onye ọzọ ekwukwasị na ha nwere ibe afụrụ agbalị ihe esizi ebe a pụọ ije de ire ebe ijizie ihe maka izi ebe eji aba mmọnwụ ebezie bịa na onye kwu ebe a Prince Dan Enwani Prince Dan Enwani kedu village isi dị ya isi m ụmụ Evedmasị ụmụnna m Ogbuechete n'iru biko ọ dị mma kedu ibe ị na-alụ iji were eri nri ana m alụ n'ụlọ akụ kacha na obodo Naijiria ọrụ oyibo ka a na-akpọ gịnị Central Bank ọ dị nka Papiad bụ n'ọzọ nwanne Papiad n'ọzọ nwanne Papiad n'ọzọ onye ụmụnna ba dị n'ọzọ ọda na-ekwe n'anya o nwere onye akwụ ọtọ chọọ ịbụ ọzọ na-adọrọ mmobi mma o nwere onye nwere ntụpọ n'ebe ọ nọ onye ọbụla n'ebe a dị ka ama na onye ọbụla mana ibe anyị na-ekwu n'ụbọchị nke taa ọgọsturu m 4 o nwere ibe dị na mbụ ị na-emebu na-adụchara mma ịbachi ọzọ ta ya akwụsị ya oke nkwụ oke mmanya oke ịta anụ oke nnukwu ego oke mfu ije abalị ịma iwu ọbụla ịmara ị na-emefu oke ihe akwụsịnata ya maka na bido tata gaba anyị ga na-edezi anya ụkwụ ọja na-ede mmọnwụ anyị ga na-enye anya ụkwụ ọja na-ede mmọnwụ ya ka ịkpọghọ anyị kpa anyị na-anaba esewe okwu o nwere onye kwụrụ ụgwọ tata oke chọrọ anyị ma ọzọ karịa ugbo ezuo anyị wee duzie ụgwụ na ọ tụrụ apụrụ biya dị n'ala n'ime nwaanyị anyị wee sị na anyị ka chọrọ ya kwado ka ịpụta ebe anyị kwuru ebe a mgbe igwe nọ anyị ji wee chụwa ma wee were ọsọ bụ na anyị sịrị na alụsị ọwụ na alụsị mere ọzọ akpọrọ ngere ogbuge ya jiri aka ya bịa ọ bụrụ na akpọrọ ngere achara ngere ama jiri aka ya bịa mmadụ anya bịarararị ya olu ka akpọrọ ababa bịara kagbuo ababa that was 20 years ago ebe ọ na-abịara mmadụ anyị jere atarị ya anyị niile na-ebe nwere onye mmadụ na-eji adatarị na-akpọ aba ije aka ijere ọrịa bụ ozima ọ bụrụ na ndụ mmụọ mere ndụ mmụọ jiri aka ya bịara ya babịazi wee pụọ n'ime na ibe abụọ ọsọ na-eje ụka anyị nọ ibe mgbọsị anyị kpogbotere ya fada na ebe a pasọs emesi na were isi anyị gwa na omenala Igbo ama na ibe anyị na-eme ewu na omenala Igbo eji mara anyị ama na a gwara anyị na Abraham nnukwu nna anyị wee nye Abraham Jekọb mụtara Gad
gaadị mụtara eri mụta nri mụta Enugu Agidi o tekwana aka o tere aka ya na anyị ga na-eme omenala Chineke kele anyị ndị Igbo kele anyị ụmụ Izrel mgbe o ji ke anyị ọ na-emere ebe Chineke na-eme ebe ya na omenala anyị amana na isi ebe a pụọ n'ime anyị na-agba ndụ mmadụ oge niile na ebe niile bụ ma onye lụọ obi ya ma na ụlọ akwụkwọ ma n'ụlọ ụka ebe ọbụla nọ si sụba Igbo mgbe omenala Igbo na mma ya na-anụrụ Igbo ibere ka ọ bụ mgbe ị mụtara ọ na-anụrụ Igbo na amụrụ ya na Sokoto ma na amụrụ ya n'ịda okwu adịrị ya ibe na-ebebe nne na nna nwa ya na-anụrụ Igbo o ju ma ọ were ya na ihe anyị na-ekwu ike na-ekwu maka onye ọbụla onye tufuo ibe eji nwere ya ọ bụrụ na ụbụrụ newspaper Ọgọst 28 mmadụ ụfọ onye ezi Owere akpọ nya tata ọ na-akụzi nkụzi na nnukwu na akwụkwọ na Nsụgbe ọ ka abịa taa sisa nwa obere ife ji ya ọ bụrụ na ọ bịa tata unu ga-afụ ya gbe n'ugwu ya fada anyị ana ọ ya abịa echi ọ ya agwachacha ugwu n'ugwu ebute mgbe oge ya ebulite iwe na elu ya nụ ka ndị jiri eji owetu ọji ya wetu ugbo n'ugwu otu iche ya etu ọ na-avụ opu nke dị egwu si na onye yi ebe nri Igbo emere nchọ ya ibe anyị na-ekwu bụ mụtaba nna ya ka anyị mụta ya anyị nọ n'ala Igbo onye Awụsa pụta ebe a pụta kịta ọsịsa n'uko iberebara ile berebere isụgharị ya mana ogbogo obebe ọsụọ nke ya nwe ọ nachịkwa ka ịsụkwata ya ọbebe nna anyị n'ime ite obe ọ sụọrọ nke ya ka anyị mụta ya ọ sụọrọ ya Awụsa sụọrọ ya Igbo iri ụbọchị 27 nke ọnwa iri n'afọ 2020 anyị wee na-akwadobe anyị resiri ya wee bụ na o zuru oke dịka iso na otu nzere ọzọ Enugu Agidi akpọrịtie wee na-ewu ya n'ụbọchị nke taa na bido taa na nke a gasịa ụgbọala anyị otu anyị nzere ọzọ dịka nsi kwu na mbụ na Enugu Agidi bụ nwa mmadụ na nri bụ nwa eri na eri bụ nwa Gad na Gad bụ nwa Jekọb bụ nwa Abraham ya na anyị zuru oke onye kpatara na omenala anyị ama efuneri anyị maka ifi ya na ebe ọ bụ na na-eresiri deme iru n'azụ wee bụrụ na Dr. Osiana juru tata ime ọzọ anyị wee gbakọsịa wee sị na tata n'ofe ezugbo ibe anyị ji afụ wee gasị na anyị na-agbanye ya owuru biko nwayọọ anyị na-agbanye ya owuru ọzọ n'afa nna na nwa na mmụọ nsọ ọma agbam isi ya ọtọ ọ bụrụ na o nwere okwu ọzọ abụrụ n'isi mmadụ o zuru anyị wee nọrọ wee na-ekwesị okwu a n'afa nna na nwa na mmụọ nsọ ebe ọ bụ na akwụkwọ okwu ọzọ ibe
isi ede ma ngwu agịrịga ma kube ibu ma aka ma nke ojii ma nke ọcha ụdị ọbụla anyị ga-ekwu ọzọ ụbọchị anyị bịajari anyị gọzizie ndị agha niile ma tata izu oro kedu afọ ọzọ kedu afọ ọzọ afọ ọzọ bụ ikpe mmadụ eziokwu ọzọ ikpe mara eziokwu ọzọ ikpe nwanne ọzọ ikpe mara eziokwu ọzọ ikpe mara eziokwu Dozo, quindi dozo. E vuoi quello c'è là, dai, va. I vedi di cosa che ne muno? Che ne muno? Daniel Ewan Tata bụ iri abalị ibua na ịsaa n'arọ 2019 ọnwa nke iri ka anyị nwa bụ nzere ọzọ ndị Enugu Agidi na-asị na ebe anyị na-esigwere ọbụla izuru oke anyị na-anabata anyị n'ụlọ nzere ọzọ obodo anyị were abụ ihe ogburu nke a atụmatụ mbụ n'afa nke nna na nke ọbara na nke ọsọ ebe ọ bụla ị na-eje n'obodo anyị Naijiria bụ ebe niile ị ga na-ekwu n'isi mgbe na mmadụ onye jide egwu na were egwu ya okwu a n'aka nna na nwa na mmụọ nsọ
ọsọ ezu ọkpọ mgbe nke ọsọ ezu oke nwere kọjọ bụ doji Chinedu kere ọsọ iwe na-asị ọsọ nwewere ọsọ nke ebe ọsọ gịnị ọsọ ezu ibe anyị tụọ dị ọsọ ezu ada ama ama iwe yi na-echiri ọzọ taa uru ya enwe mgbe agịrịga iwe chiri na-egwuje ụka ya bụ bishọp ka obu ya bụ bishọp ka obu mgbe agịrịga ya na onye ọzọ ọbụla dịka etu esido ya enwe mgbe agịrịga wee wezuo iwe na-egwezuo ada ama ama ọ bụrụ na ebe ị na-eje abụrụ ebe ihe egwu mgbe agịrịga iri jide akụbe wee nara n'aka ya nara aka nketara abụ anyị na-atagbuo tata biko anyị na-agwa onye ọbụla anyị wee tata ọ bụ na abụ bakpọrọ na ekwentị saba na-abịa na-ayọ ọrụ nke onye na-eme na-adịrọ mma ya rapụnata ya maka na onye ahụ bụ ka ọ na-eme ibe na-adịrọ mma anyị bụ ndị ọzọ ọ ya ebutere mkparị anyị gaghị ebudu na ebu ụzọ ma onye ahụ ikpe mee ya arụ onye ahụ mere onwe anyị na-alụ ụdị niile ize bịara ya n'ọzọ anyị nabata bie wele ndị ọzọ Ndị ọzọ kaanị, ndị ọzọ kaanị, ndị ọzọ lieli, ndị ọzọ lieli. iweta ego owu mbaji na owu egbere eji ego eji n'anyị nri maka ọ gị siri nri eri taa gbọ anyị nwe ya eri anaghị anyị nri wee batazi anya a na-akwakwa aka ọzọ mana unu na-esi ka ọ ịsa anyị ejezibe ya owu emesịa anyị unu the list of the last person onye ikpeazụ iwu unu na-agbakọtaziere anyị amara iwu unu na-agbakọtara unu nye nsogbu bọtụlụ golda maọbụ onwe nke ọzọ mọkitere ọ nara unu ya anyị chara jọs ka ọ sị anyị na unu akwọgbu ya aka ndị ọzọ ya echi ka unu chisiri ya akwọ unu aka ọzọ ele o si adị ya pagbo anyị nọ n'igwe papia bụ papia iwe adụghị mmadụ saa kedu ọkpara ọnwụ na ọdụ ndụ ma ọ nwere ahụhụ na-emara ọ kabara arụ onye a na chi ya ụmụnne ya erite leta basalisi a na onye ka a na-enyezi ọzọ nne ya anyị gbabụ ndaji mara diọkpara ọkụkọ anyị mara diọkpara ọkụkọ na ojire ọkwara akwacha oku ekpere ka esi akwa ọchịcha mee ibe niile gbachakwa anya everything is correct ya na anyị nwa ya mekwezuwe mana onye chepụta ọjụwa ese nke a na nne ya ma ọnwụ nwa mara ibe nke na mara ibe ya jụrụ ese anaburu so wee bụ na ọbịa nye akwụkwọ anyị gbabụ ndị acha na-emechegbu ya anya wee sị na anyị ga-anyị were nwatakịrị maka ọ na-ewudotere anyị okoye ekpere mgbe ọ nọ ndụ unu mara gbechegbeche ka etu o si eme onwere owu ibe bụ ọnụ so na afọ anyị bụ Emeka Perepụ maka na abaka anyị abụ ewuru kịta anyị kwuru okwu nke a ọzọ ebe na ogbora last meeting nwanyị oke tọrọ ya na-eje ụka akparabugu ụka akparabugu so ọ sị na o nwere ihe ji ọzọ eme o wee were ya nye nwanne ya nwoke uwe onye mara ibe ji eme anyị maara onye bụ mmadụ ị na-enyere nsogbu nne bịa
mmadụ ị na-enyere nsogbu niile anyị kpọrọ n'ego na tata ka anyị ga-agbụ ya owuru ka i wee nọchie ọzọ nna ya n'ime ọzọ nna ya anwụghị ya nọchi ị na-akpọ agbado mma anyị mmadụ ibe pụtazi n'ime ya ibe ọbụla pụtazi n'ime ya anyị were ya na anyị na-abụ ihe anyị na-abụ igwe owuru iwọfụ otigbu anyị ọbọfụ otigbu anyị na-enye nsogbu oje nọ ha mma na ife n'afa nna nwa na mmụọ nsọ a sị ngwa anyị ma na nna anyị nwere ọrụ enyi n'etu ihe abịa ụdị ihe n'etu ihe gara ebuere abịa ibe anyị nọkọrọ iburu ọrụ enyi papa anyị tụkwata elekwe ndị na ibe na-akụ ụkọ na ọrụ enyi ahụ mgbe 1 million kịta ụwa na-abịa oru 1 million na agba eziokwu ya ka kwụsị enukwu ya ibe iji eje ibe zuo ezuo ọ bụrụ na ị dọrọ nkwadobe mmadụ na-asa anyị wee tata n'ọzọ ma mmadụ isi nọ bịara bịa ebe a ihe gbara anyị ọnụ egbe na-esi ma anyị siri ebe a na-apụ ije kwuo ebe ọnụ egbe isi ma mgbe anyị sịrị anyị n'oge ruo ekwe ka ama na onye nụ gbawara ọmanụ ozi ara awa rekọd egbeanị awa rekọd tupu a sekwa uche ya na debere mba kere ahụ ọzọ gbatụrụ enyi ọda oge ụfọdụ a na Chineke emegbo wee bụ na ọzọ Obiora Okeke akụ dịka ụlọta ekwuchitụchi ya wee na-abụ ihe owuru ka o zuo nara ya echegbu okwu ikwu n'afa nke nna na ngwa na mmụọ nsọ anyị ekwukwesị n'ihe okwu o wee zuo oke ihe aga na-abịa nzukọ ka anyị si abịa nzukọ na-abịa ite n'ike soro anyị n'ebe ibe anyị na-eme anyị adụrụ ọgụ anyị etiri ọgbọ nwayọọ nwayọọ n'afa nke nna na nwa na mmụọ nsọ kedu ahụ ọzọ ọzọ nwere ime onye ọzọ nwere ime
achọ igbu egwu ọ na-agba nke ịbụọ anụ m ekwu na onye ọbụla baa n'ọzọ ma a na ya bata n'ọzọ o nweghị iwe dị ka akụlụ arụ dị n'ọzọ maka akụlụ arụ dị n'ọzọ okwu na ozuru ezu ma na ị ga-echiri ọzọ ma na ebe onye ọzọ so ikaba arụ nwezuo ibe niile a na-akpa akụlụ arụ dị n'ọzọ onye ọbụla mara ibe a na-akpa akụlụ arụ ma fịa n'oyibo ị na-adị ọzọ edu ụtọ nwee mgbu agịrịga maka na onye jere ihe ọbụrụ mgbe chairman ya bụ katara bishọp ka ọ na-aga ọga gara iji mgbu agịrịga so ihe ọzọ na-enwe mgbu agịrịga ị ma na ike etoluro nwanne nwoke ekwu okwu n'okwu ebe okwu ka m wee na-asị na mitin ahụ ebia nzukọ ahụ ebia na a ga-eweta ihe isi njedebe officially obodo obodo dị n'ije ka a na-enye ya adjournment akwado ọrịa anyị wee bachia na onye si ebe a na-ana iwe ya dị ana maka ifie ana m asị enwandị darịrị enwandị kwụrụ ọtọ ya nso dịka onye ọbụla na onye aja etu a ka o si kwesị ekwesị na onye ọzọ ga-esido kwatuo ihe ebe Igbo ebe ọ bụla ifuru onye etu ọbụla ọ dị ebe ọbụla n'ụwa idere anyị mmadụ onye Igbo ka ọ bụ ọgbakwa ndị na-ama nke na-apụra na ebe Hausa ifuru anya onye mmadụ Igbo ka ọ bụ na-ekwu onye nke ewu ya mmadụ Igbo atakwana onye trauza dekwe ifuru onye a
otu na anọ ifu ịmalụ onye Igbo ịbụrụ onye nke ịmalụ onye Igbo etu a ka o si na-adị ma ndị na-akwa nke na-ebu ebe a ma ndị na-akwa nke na-akwa n'ala okwu adịrị ya ịdị mkparị ebi anyị na-eweta okwu ebe na agbata nke bụ adị tinyere maka ibi ya anyị na-akpọlite ile ọzọ onye anyị nwee nkeji ekpere iji mechie ọrụ Chineke nna pụrụ ife niile eze ọka aka ma ama amasị amasị echeta obi sie ike ọ gị bụ aṅụlụ aṅụlụ ndụ papa anyị akpọkọ oge mgbe dịka mgbe awa na-enye gị ekele maka ụbọchị tata ọmụrịta ụbọchị tata nyere anyị bụ ndị ọzọ Enugu Agidi wee gbakọọ n'ebe a wee na-enye gị ekele maka odudu na nchedo gị imere ka ọzọ a na-aga n'iru anyị na-asị ka ekele niile iji amanye otu onye dịchasịalị n'afa Jizọs papa dị nsọ awe na-ayọ gị na ugbu a nkeji nke izi ka anyị na-achọ ka anyị weta n'isi njedebe tupu anyị nwee nke ịbụọ papa bịa nọnyere anyị ịnọnyekwala anyị bụkwana onye isi oche dịka etu si kwala ele Chineke chi ọzọ ma ọ bụrụ onye nze na ọzọ n'obodo anyị a nke mbụ na ọ ga-abụ ezigbo onye ọ ga-enwe ezigbo omume nke ịbụọ ama na-enyo enyo nke ịtọ ọ ga-enwe akọ na uche nke ịnọ ọ bụrụ onye na-ayọ ayịyọ ọ ga-enwe ike ikwu ugwu ya ma metezuo ihe ọbụla chọrọ ọ bụrụ onye ga-enyere ya ma ya ewetara mana nke kachasị nke bụrụ onye a ga-abụ ezigbo nwa afọ nke obodo ya. Onwe ihe dị iche na ọ ga-akpọ ya otu ndị nze na ọzọ Enugu Agidi nwee ihe dị iche na otu ndị nze na ọzọ Enugu Agidi n'ebe nke ndị ọzọ. Ịmago na dịka etu anyị dị nso mara asụsụ Igbo bụ ofu mana ịgba isi ebe a ruo ebe a onwe ntịkọrọ ibe ya dị iche isi ebe a je ebe onwe ebe ibe ga dị iche ebe ọbụragodo na-asụ Yoruba ma asụ Hausa ma obere ife na-adịbe iche ọ bụgodo mmadụ na-anọ ma ise nne ji o nwere ife ịga dị iche ofu onye na ndị ọzọ abịa na nke obodo anyị ịma na akụkụ ndị Igbo dị iche iche o nwere ndị na-ada agba owuru ọzọ fada agba afa na ọba abụ ọzọ mana fada agba n'ọkpa mana anyị apụta ụwa fụ na ọfa ncha ga-eme ka o zuo oke ihe gwara ya n'ọkpa ọnya bụ na o zuo oke iwe dị ka ndị urobo na-agba nke fe n'aka ị ga-abụ onye chinechi na pepa bụ onye ji ọgbara ọna n'aka ndị Igbo na anyị nwa ndị Igbo nke anyị agba ya n'ọkpa gbara ya n'aka wee na-enwe mezuo ya n'isi wee zuo ezuo. Ọzọ nwekwa ihe o nwere okwu ikwuru mgbe na-esi na ọzọ nke unu bụ ọzọ nke maara Chukwu. Ndị nna nna anyị fa bụ obo ife dịka narị abụọ gara aga wee gbadabazịa ndị na-eme alụsị na-eme ọzọ abazi onye na-enye alụsị ndị eje na-anatara ya oke mana chi efogo olu ka anyị nwe na-eje ụka banyere ya wee chọọ na ụzọ anyị ga-esi wee kpochapụ ya bụ alụsị bụ bee sọsọ ma ya banyere ya abanyeze wee gwa ya na wee gwaba nke mbụ na o nwere ya na-akpa alụsị wee bụ n'obi ibe iche na ọ bụ ya. Nke ịbụọ bụ na ọ bụrụ na mmadụ anọrọ alụsị amadị mmadụ na-eme na alụsị na asị na ọ na-enwe ibe ọ na-eme anyị wee chụpụsịa alụsị wee bụ na o nwere onye nọ ebe a nwere onye n'otu anyị a na-agụ alụsị ma o nwere alụsị dị n'otu anyị n'ọsọ mmadụ etu anyị dị echi n'ebe ụka ọ bụrụ na anyị soro anyị echi ị ga-abụ na anyị ncha ga-ezu n'ụlọ ụka jee tụọ mma ya na anyị bụ ndị ụka mana anyị na-emie nze na ọzọ be anyị maka ibi na anyị chọrọ ka omenala Igbo anyị na erube n'isi ngwụcha arọ onye pụta nnọọ na arọ ọfụ
ihe na nwa nke iso gbaba mbọ gbagide mbọ oluo na ọghara ọgwụchaba onenezi anya n'ubi ya mara ji o gwutere na ede o gwutere kedu ka o si dị n'ara ọ bụrụ na ọ dụpụtara ihe ọbụla o nweziri ike si n'ime esere ego wee chie ọzọ gba aka afụ nwata eze ada agba aka afụ nwata eze ọ bụgoro gị nwakwa etu a ihe ọrụzi ego ka iji wee goro akwa iyi wee yiri ewepụ gbara ọtọ ya na o nwere ibe a na-afụ nwe ka ewi eji n'aka wee jụọ ma nwaanyị ejide nwa egbe n'aka wee jụọ ma nwaanyị ọ na-erikwu ya ego elu ozuzu oke iwetazi anyị gwa ife dị n'ime ya ọ bụzi na ịdị nkwadobe ya iweta mana ama agwaghị ya wee gaa na marị ya daba n'omume ọjọọ anyị chụpụ ya onwe onye na-akpa agwa ọjọọ mana anyị ncha ezuru ezu n'ime Chineke anyị ncha ewepụrụ unu nwa anyị nwere onwe anyị bụ ndị njọ ma unu nwa a na-eme njọ so ebere ka anyị nwa na-eme obere njọ na-ekwe na o nwere onye zuru oke na onwe onye meberie na anyị n'anya mana o nwere onye mebe ihe dịrọ mma anyị sara ibe ọ na-eme adịrọ mma maka ifie anyị daa ya nra ma ọ chụpụ ya Ishi ọzọ Ọkanụba Enugu Agidi bụ regent Enugu Agidi ọ bụ regent Enugu Agidi afọ otutu bụ ọzọ Ichie Ọkanụba Enugu Agidi regent nwee ike kọwa kenere anyị ihe na-eme ebe a ihe na-eme ebe bụ ọzọ ọ nnukwu echichi Enugu Agidi nwere dati echichi si from nri nna anyị mgbe gboo ọ from nri nna mụrụ Enugu Agidi ka echichi anyị nọ n'ime esi wee bata na-abụ Enugu Agidi o nwere nke a na-akpọ ekwu ime ekwusa iburu onye nze imezie ọzọ ịzaba nze na ọzọ nke anyị na-eme tata bụ ọzọ onye na-eme ya tata abụgolu nze na ọzọ Enugu Agidi onwe ihe dị iche na nze na ọzọ Enugu Agidi agbakọnye ka ndị ọzọ si onwe ihe pụtakarịrị onwe omimi dị na ife omimi dị anụ bụ na ọzọ riri nne na ala Igbo mana etu ndụ si wee dobe nkewe ka o si adụrụba o nyere nwaanyị esi m ụmụnna a na-akpọ ibe dịmasị n'iru ubi dị vileji Enugu Agidi ọzọ obi dị m ụtọ tata maka na omenala Igbo na-atọ m ụtọ amechekwuru m Igbo mgbe m nọ sekọndịrị skuul mee Igbo kredit nwenye ezigbo mak ndị be anyị wee anapụta asị na were zi m ori ụka wee sị na ọ sọrọ m na ebe omenala na-adị m mma ana m arụ ọrụ ụlọ akụ etiti nke kacha ụlọ akụ niile dị na Naịjirịa ekene Chineke m wee si Abuja wee bata wee sị ka usoro ndị be anyị agwara m sị na ọzọ doro adori na be anyị nwaanyị Echitebu a na-akpụ ya o chiri ọzọ orimiri nwaanyị chiri ọzọ nne ji orimiri nwaanyị na nna m na onwe ya sakwuru ekwo pụọ abịa wee nwezie nsogbu ọ na o metọpụrụ ya wee rapụ m nwa wee sị na mmemmeri ya n'isi. Thank you so much. All right. Kọwara anyị onye bụ na onye ihe na-eme ebe a. Onye mbụ afọ mbụ Dr. Sir Osita Anameze, ọmụ onye iru Obieli n'Enugu Agidi, njikọ Ọka local government area. I'm a retired director from Health and Human Services, FCT, Abuja. Even I'm a ban with that, Echilani Ozo Tata, Madisa Kadi Echilozo Tata, and the other titles, the highest cultural, traditional title, and when a ban. So I say no them part and parcel
of this. Okay. Mma gwa ya fam n'ụdị dị iche iche. Anyị bịa n'obodo, mụnwa bụ Chief Sir Dr. Dan Anebo Okekenta. Ị bịa n'ụka nke Catholic Church, nke m bụ onye isi ndị Knight dị a. Abụ m Major General Dan Anebo Okekenta. Ọnọdụ anyị nọ ya n'ụbọchị taata bụ nzukọ ndị ọzọ Enugu Agede nwere nzukọ na ime nzukọ akwa anyị ji oghere nzukọ a kịta wee na-anabata ndị ọfụ ndị a na-echi ọzọ ọfụ na anyị nwere oriri na ọṅụṅụ na obi aṅụrị anyị na-akpọbata ndị ọfụ na-emekwa nzukọ maka ọdịmma ndị ọzọ na ọdịmma ndị Enugu Agede. Ndewo sir. Dịka onye nọ n'ọkwa n'Enugu Agede anyị nwere ife omimi ife nzuzo. Ife omimi dị anyị bụ ife omimi nke ịma na-enwe ike ịghọtasị maka na iburu ofu onye n'ime anyị. Ife omimi dị anyị bụ ndị ọzọ bụ ndị amaala azị ndị eziokwu bụrụ ndị na-enwe ịfụnanya n'ime onwefa, bụrụ ndị na-enyela onwefa aka, bụrụkwa otu nke na-eme ka obodo na-aga n'iru na iweta mmepe obodo, ọganiru obodo, udo n'obodo, na ime ibu agha bugide ife ọjọọ, ndị ori na ndị ama, ndị na-eme ajọ ife dị iche iche, ndị ọzọ na-anụfewa ọgụ ọfụma ka a wee nwee ike ijide n'aka malụ na obodo dị n'udo. O nwere ife anyị na-ebesi anya, ọ bụrụ onye ọbụla ka a na-echi ọzọ. Tupu ichi ọzọ anyị amaghị dịka onye nwere ezi omume na-adị etinye aka n'ajọ ife, na-adị akwado ajọ ife, na-adị etukọ aka ituko eme ife ọjọọ, na-adị akpọbata ndị ọjọọ n'obodo, adị etinye aka n'ife ọbụla ihe eme ka obodo nwee nsogbu. Anyị enyochasi fụ na aka ya dụrụ n'ife ọjọọ, ma ịdị egbu mmadụ, ịdị akpa nsị, ịdị enye, ịdị akpọbata ndị ori maọbụ ndị ama, ịdị anali ndị ụwa na-atụ n'ọnụ ife dụlụba, ma ị nalị ajadu nwaanyị ajadu anya ndị ogbenye na aka ya dụrụ na ya dị emegbu ndị ogbenye emegbu, ị na-akwụba aka ya ọtọ. Omenala dịka ife alụsị, ọ bụrụ na ịdụ na ife alụsị anyị ama nnabata ya maka ọzọ nke anyị bụ ọzọ nke ndị ụka. Ọnya ka ndụdụ ka m ji wee chie ya bụ ọzọ, dịka ọ sị na ọ bụ na ọzọ nke na-efe chi nke alụsị mma ndị ya, maka abụ m onye isi ndị Knight na Catholic Church. So ndị ọzọ bụ ndị ya ama Chineke, ndị na-efe Chineke, ndị maara Kraịst. Okwu agbamume mma agbafa bụ na ba ya akaba arụ onwe ije dị aṅa na-eje na-adịrọ mma esi ebe ahụ pụta. Ụzọ nke Chineke, ụzọ nke ziri ezi, ụzọ eziokwu, ụzọ enyemaka. Onye nwe ụwa na-atụ n'ọnụ bịakwute enyere ya aka, na-abịa nzukọ, na-edebe iwu dị n'obodo. Ihe edebe iwu dị n'obodo, Nigeria nwere constitution, Anambra steeti nwere laws, local gọọmenti ahụ bụ njikọ ọka nwere iwu na-achịfa. Obodo anyị bụ Enugu Agidi nwere iwu na-achịfa. Ihe edebe iwu a niile, debe iwu ndị ọzọ na-eso ụzọ nke Chineke, na-eme ife kwesịrị ekwesị. O nwere mmadụ na-abụ ndị anyị na Chile ndị asị nọ na Jenụwarị ka anyị echiwe na abụgola ọzọ ka anyị emecheghị ibe niile n'ọzọ na-agba ibere n'owuru. So abatazie na Jenụwarị 2nd ekwe chisiere ka aga. Anyị ndị Enugu Agidi obodo niile na-echi nze na ọzọ. Nze na ọzọ bụ ibe dori adụri mgbe nna nna anyị nwa ibe ndị nna nna anyị nwa ji enwere obi aṅụrị iru oge kpata ego isonia mgbe a na-akọ ọrụ ugbo na onye kọsi ọrụ ugbo kpata ego kee ụla ya nwa onye ndị anyị na-akpọ ike ụla
wee lechie ji ihe niile ọnya nwere ihe esochi nwa ọzọ maka ọ bụrụ obere ego ka eji echi ya and ị ya abụgodu na bifo ị na-echi ọzọ na ya ama na iwu onye na-ekwu eziokwu ma na ịma agha ịghara maka na onye na-echiri ọzọ adịghị asị asị ihe ahụ onye chizuru echizu ma na ibu iwe dị njọ isi na iwe dị njọ iwe wee eziokwu kwuo eziokwu onye na-emeri ya na onye na-esi na ya onye na-bara n'ụdị ọnọdụ a na-abụrụ onye ọzọ mana ọ bụrụ na ịba n'ọnọdụ onye eziokwu ya bụ onye ọzọ nke abụọ ihe ejidekwu ego maka na na-echiri na-abụrụ ọnụ nze na ọzọ na nkịtị maka ịma onye na-ejiri ego a na-eji ego wee ghọgbuo onye mana onye jiri ego nke mmadụ ama aghọgbu nwe ya mmadụ ahụ ejiri ego wee bụ ihe ego asị gị kwuo okwu asị ebe dị na nze na ọzọ ndụmọdụ anyị na-enye ya bụ na vaya ebe batago onye bụ ọzọ taa vaya mụ ibe dị na ya soro na-aga n'iru maka na a sị na nwata kwọcha aka soro ọgaranya wee rie nri so ọ kwachara aka n'ụbọchị nke taa esoro baa na nze na ọzọ Enugu Agidi ọ dịrọ veche veche. Kọwara anyị onye bụ kọwara anyị ihe na-eme ebe a. Afa m bụ Fred Ọnụbọgụ ọzọ Okeke Enugu Agidi. Ife anyị nọta adịnị bụ anyị na-eshi ndị ọzọ onwe ndị batala ọfụ na-eshi ọzọ anyị na-anabataba n'ime anyị ka ọ sola anyị bụrụ ndị otu ọzọ Enugu Agidi. Onwe ihe dị iche n'ọzọ ndị Enugu Agidi na ọzọ ndị ọzọ? Ife dị iche erike. Ife dị iche bụ na ọzọ Enugu Agidi before ịbata n'ọzọ Enugu Agidi tupu ịbata n'ọzọ Enugu Agidi a ga-enwe ife a na-akpọ ịbịa enyochie ya ọfụma ma na itozukwere ịbụ onye ọzọ ka esi abụkwa na onye ọzọ abụ ihe enwe ego. Onye na-nwere ego adịghị eshi ọzọ Enugu Agidi. Onye na-azụrụ ọgaranya ọzọ Enugu Agidi iwe iji mmalị ya bụ ịpụtazi ka imebe ọgaranya nwebe aṅụrị onwe ife felarụ n'obodo akpọ ndị ọzọ ọ bụrụ ka akaba ka isi na ego adịrọ asị gị weta 1 million ma 2 iwepụta ya ozugbo wee nyere obodo aka ihe enwe ezinụlọ ọfụma ezinụlọ ya akụla ọnụ zuo ezuo aya ya gere na-ene anya na-achọ ife dị eto ife mba onye ọzọ ama mbitogharị aka ọzọ Enugu Agidi a na-agbakwana basikụl ọzọ Enugu Agidi a na-agbara moto na-agba motosaịkụl. Ife ọzọ Enugu Agidi gosiri bụ na enwegwu ife ijuo afọ lụọ ọlụ oyibo si n'ọlụ oyibo pụta nata n'obodo nọzira na-eme ọgaranya na ị ga-akwụbụ oge ị ga-anwụ ka a ga-emetụ aka ọkwa na onye isi ndị ọzọ ya saịn ya nwa nwoke asaịn ya nwunye ya asaịn ya ọha mmadụ na-atọ ga-asaịn ife a na ọ bụrụ na eje wepụta ya bụ ego na bankị wee mee gịnị mejuvedo na ya ma ọ bụrụ na oge ezuwa abatala ọfụ anyị enyochagwobe vazuru ka eme fama nnọzi n'ife a na-eme ife alụ fama nnọzi nkwu na abụ fama ntụzi ntụ fama ndụ n'aka ndụ na-eme ife ọjọọ ọ bụ ife mere ife ọjọọ okwulu ife dị n'ọzọ Enugu Agidi ya